Isi nke 12. Mgbe ụkwa dị n'elu. Ụmụ Igbo, ahụhụ magburu Chude na-akụ ya isi n'ala n'ihi na ego ya anaghị ezuru ya mkpa dịrị ya mgbe ọ na-arụ ọrụ, ma ya fọdụ ugbu a chụrụ ya n'ọrụ. Ego ụgwọ ọnwa ezuru yi ndị a na-akwụ ụgwọ, ma ya fọdụ onye enweghị ebe o si eweta ihe o ji aracha mkpụrụ aka, n'ihi na a sị na ndị edinara ka esi edina mmadụ adịghị ime, ma ya fọdụ ndị esiri ka esiri ọkụkọ. Nhịahụ na ọnwụnwa so ya n'azụ kere ụlọ bịa ọgụ. Ebe Chude nọ na-eche ka ya n'ụwa ya ga-esi mee, mkpụpụrụ ya n'ọnụ bụ, nna m oo! Otu agụ ehihie si echetara nwatakịrị nne ya, ka nhịahụ si chetara Chude nna ya nwụrụ anwụ. Ọ bụrụ na nna ya nọ ndụ, mmadụ dị ndụ apụghị ime ya ụdị ihe a emere ya, maka na aṅụ maara na ebu nwere ihe o ji agba nke ya. Ọ gaghị agakwu ya ọgụ ka ha gbawa onwe ha. Ewo, hapụ na ihe emeela. Onye a na-achụ ehi na-akpọ oku, ọ bụrụ na o ji ya ọgwụ ya, o jiri ọgbụ ya. Ụdị ihe a emere Chude bụ ụdị ihe nna ya na-eji ma ọgwụ ya ma ọgbụ ya. Onye nna ya nọ ndụ anaghị ama na nna bụ ihe ukwu ruo mgbe nna ya nwụrụ, maka na ahụ awụrụ n'iyi anaghị ama ka mmiri ebe efuru ha. Ọ dịghị ụdị ọrụ yi ka ya na nne ya wee hụ ihe ha ga na-etinye n'ọnụ, maka na aka nọrọ nkịtị agụ egbuo ọnụ. Ahụ tara Chude nke ukwuu n'ihi na afọ ekweghị ụkwụ zuru ike. Chude nwakatara oke ya, ike ndụ agwụ ya. Ọ gbakọtala ọsọ were ije gakata ije jiri mkpọ n'aka, maka na onye chụkata amadi ma o nweteghị ya, ọ rịdata n'ala ya na ụbịam ayịrị. Ahụhụ a niile bụ ịhụnanya Chukwu kere n'etiti ya na ngọzi wetara ya. Ụdị ahụhụ ọ sọrọ ya bịa, ọ gaghị ada mba ruo mgbe ngọzi gbanwere aha nna ya zawa Obi, hapụ ịza Ọnwụka, maka na mmadụ anaghị asị na ike agwụla ya ma o rughị ebe ọ na-eje. Ihe nna ya mere chọrọ ịgba ngọzi ara, ekwughị na ọ bụ ya mere ya, ma ọ dịghị onye hụrụ ụgbọgịrị jụwa ihe na-amị anyụ. Ụbọchị ọ bịara na be Chude na nne ya, o begidere akwa, ha ejiwe ya ejiwe. Ihe na-ewe ya iwe abụghị naanị na a chụrụ Chude n'ọrụ, ebe iwe ya ka bụ na Chude na-ata ahụhụ a niile maka ịhụnanya ọ hụrụ ya. Nke mbụ bụ na ọ dịghị ihe nna ya ga-eme ka ọ hapụ Chude, n'ihi na Chude na-atara ya ahụhụ, ọ na-ahụ ya n'anya karịa otu ọ hụrụ ya na mbụ. Maka Chineke si enwe obi ebere, o teghị aka ngọzi nweta ọrụ. Ọ dịghị mkpa ịkọrọ unu na ụgwọ ọnwa ya bụ agbata eke n'etiti ya na Chude. Lord, ịhụnanya. Mgbe nne Ngozi nụrụ na ọ bụ di ya nyụrụ ahụrụ na-esi, o wee bịa ịhụ Chude na nne ya. Ọ gwara Chude obi ekoropụla ya na ya bụ nne Ngozi ga na-enyere ya aka. Ọ gwara ya bido bịawa na be ha dịka o si abịa bụ tupu Maazị Ọnwụka asị ya kwụsị. Ihe mewere ya mewe, Maazị Ọnwụka nyụọ oke, ya nyụọ nkakwụ. Mgbe oke na nkakwụ lụrụ ọgụ, amara nke ga-agba ọsọ. Mgbe Chude bidoro bịawa na be Ngozi ọzọ, nna ya amaghị ihe ọ ga-eme. O mekatara ihe niile o nwere ike ime, ike gwụ ya. O wee si na ya ga-esi ụzọ ọzọ sowe ihe a bịara ya ije. O wee ruo otu ọnụ ụtụtụ, o kweghị ka chi bọọ nke ọma, kpọtee Ngozi. Ọchịchị ka gbara, ọ naghị ahụ ihu Ngozi anya nke Ngozi ji ahụ ihu ya. Ngozi na-eche ihe kpatara nna ya ji kpọtee ya ihe dị ka oge a. Ọ sị na ya ga-ajụta Ngozi ihe n'ọnụ tupu ya mara ihe ya ga-eme, maka na ajụ ya ajụ rie na-akpata arịa ya arịa anwụọ. Ngozi, saa, gwa m ihe bụ uche gị iji si na ị gaghị eje di. O teela di ji bịawara gị, ma ọ dịghị onye i kwetere na ọ ga-alụ gị. Gwa m ma ị chọrọ ịnọ na be m kpọọ ahịa. Ọ dịghị m ka ị nụrụ ilu ndị be anyị tụrụ si na ogori pụọ ahịa, dibịa esoro keta ego ya. Ugbu a, ihe bụ uche gị ka m chọrọ ịnụ. O nweghị mgbe ọbụla uche Ngozi maara na ọ bụ ihe dị otu a ka nna ya ji gbaa ya ụra. Ebe ụdị ihe niile na-abata ya n'obi, o chetara na ọ bụ nna ya mere ihe eji chụọ Chude n'ọrụ ya. Anya mmiri wee bido gbawa ya. Ọchịchị ya ekweghị nna ya mara na ọ bụ akwa ka ọ na-ebe. Ugbu a ka Ngozi maara ihe na-aza obi mgbawa. Ngozi, ị nụghị ihe m na-ekwu? Ngozi ekwughị okwu nke o ji aka ụka. Iwe were Maazị Ọnwụka nke ukwuu. Ngozi wee hichaa anya mmiri zaa ya sị, nna m, ị chọrọ m jee di taa, echi agbalata m? Nna ya sị ya na ya achọghị. O wee sị ya,
hapụ iji nkwọracha mkpụrụ aka n'ihi na ọ dịghị mgbe eji aghali ya n'elu ka ngaji. Ewerela ọsịsọ dutuo ụkwa maka na ụkwa ruo oge ya ọ daa. Ejiri ọsịsọ dutuo ya ọ gaghị aka aka n'ihi na ngwugwu a maara na a ga-atọ atọ. Ọ dịghị mma iji mbọ mughewe ya. Hapụ. Achọghị m ebe ọ ga-abụ ikerichaa adagidi mgbe i richara ego asị gị bịa kwụghachiwe ụgwọ enwe. Mgbe onye dị m mma bịara ọ lụọ m, nna ya ewee jụọ ya sị, onye bụ onye ahụ dị gị mma ị chọrọ ka ọ lụọ gị? O wee sị nna ya, ọ bụ onye ma ihe maara ụma na-ajụ, hụrụ ụgbọghịrị, jụ nwanne ya ihe na-amị anyụ. Gị onwe gị amarala na enweghị m obi abụọ ebe Chude nọ. Nna ya wee jụọ ya sị, Chude asịla gị na ọ ga-alụ gị? O wee zaa ya sị, ọ dịbeghị mgbe o ji sị m na ya ga-alụ m, ma okwukwe m siri ike na ọ chọwa ịlụ nwaanyị taa. Lee nwunye ya ka gị na ya nọ ebe a. O wee zie Ngozi ka ọ kpọọ nne ya. Mgbe Oriakụ Maazị Onwuka batara, Maazị Onwuka wee kọrọ ya ihe niile mere n'etiti ya na Ngozi. Nne Ngozi wee sị ya, ọ bụ gịnị ka ị na-enyere onwe gị nsogbu? Ụbọchị ị bịara ịlụ m, o si m n'obi pụta na mụ na gị ga-ebi. Hapụ Ngozi aka. Osisi ngọrịgọ ka mma ebe ọkwụ. Mmiri kworuo ebe ọ gaghị adọ, o kwofere, ma ụbọchị o kwururu ebe ọ ga-adọ, ọ dọrọ. Nna Ngozi che na Oriakụ ya ga-ekwunyere ya ma ọ bịa, ma ugbu a uche ya bụ na ọ bụ ya na-akwado Ngozi n'ihe niile ọ na-eme. Maazị Onwuka kwuru n'obi ya na ebe ọ bụ na naanị aha nnụnụ nwata maara bụ egbe, na ya ga-agba Ngozi na nne ya nkịtị. Nke ha metara, ha jiri isi ha buru, maka na nshịkọsị ụkwụ ya na aka ya, onye metara nke o metara, ya jiri isi ya buru. Ebe ọ bụ na ọ dịghị ihe ya pụrụ ime ka ya chụọ Chude, udele nọrọ ma ahịa zụwa, maka na ọ bụ arabere n'oke ka dibịa na-agwọ. N'ebe a ka anyị ga-awụsawara nke ụbọchị taa. Echi maọbụ nwanne echi anyị agwọ isi nke 13 nke isiokwu ya bụ ilu nkịrịka nkata. Ekene m unu. Deyokwe.